Because they have frozen my account for over 2 years. They have frozen my passport, traveling document is in court. For over 2 years, I can't travel. They are playing delay tactics so they can frustrate me in order to come and make a deal. You people have failed. Anyway you like, make you run go finish. You must come and pay for. Mechie gị ọnụ, mechie ọnụ, mechie gị ọnụ, mechie gị ọnụ. Kedu ihe na-efeel entitlement? Jude na-agụ egwu, idenugo verse before, ị ma agụ lyrics? Go and look for work. Leave these two brothers ka ha live in peace. You are the main reason why P Square scatter. Jude, ịbụ the reason why Paul and Peter ji wee scatter today. Ịpụta as a elder brother, you will not do the needful. You will not do the needful. Onwe onye ikpe mara, Peter ikpe mara gị, Paul ikpe mara gị, always be at the middle. Ịpụta ije kwere Paul, ee ee, hapụ Peter. Ịpụta ekwere onye a, as if to say na ọgụ bụ the main P Square, ọgụ bụ the main record. Elder brother unu bụ Henry, elder brother unu bụ Henry wetara ego sponsor these two twins, ejima na aba. Unu enyego onye ụlọ, unu hapụ ya na-ata ahụhụ. Unu eldest brother unu tara afụfụ, kpatara ego sponsor unu. Unu egonyego moto ọ na-agba, unu egonyego ụlọ. Jude, ịdị anya ukwu, ịdị anya ukwu. You are the main reason why P Square ji aghasa. Gịnị ka a na-eke? Gịnị ka unu na-eke? Ọhịa na-akpata abịa na family, enwe ha na three brothers at a go, enwe ha na three brothers at a go, two na like ịkwụ against one. Ọ na-eme in every family, most especially family ala Igbo, nke Anambra Steeti. Anya adịghị na nwoke na-atọ ịbụọ na-abịa like akwụrụ megide ofu onye, ọ ofu onye akwụrụ megide mmadụ abụ, and emegide ha n'ihe nụta ha na nwaanyị ọ kparị ebe a ka okwu gwụrụ. Gị nwa bụ elder brother tọrọ ha nwanne, gịnị ka ị na-eme na-agụ egwu? My own take on this issue is that, Jude, are you a musician? Answer is no. Are you a dancer? Answer is no. Are you a footballer? Answer is no. Tell us your talent, reason why you eji wee bụrụ king come in two people's effort. Ịbụ king come, ihe kwesịrị akwụ bụ salary, salary. You are na salary earner. Ịbụ salary earner. They manage to bring you closer to them, na-akwụghị ụgwọ. Imezi ekwere onye a against onye a, ekwere onye a against onye a. Ka pụọ jee chọọ talent ibe gị, maka ọ bụrụ na na-agụ egwu ka akpị. Ee, mgbe mkpa nwa, mgbe akpụ m n'aka, akpụ m ikpu m n'aka. Ee, ọ bụrụ na na-agụ egwu ka akpị, ịmakwa na if you don't go far, if you dey sing like Portable, if you don't go far, if you dey sing like other, in fact, if you dey sing jargon, if you don't go far, leave these two brothers ka ha kuru mmiri tọba iko. Number one, they are married. It is written in the scripture that a man will leave his family and mother and sisters, siblings, jerapara na ahụ nwunye. A wife will leave father, mother, jerapara na ahụ nwunye. They did not say that they will leave their father and their mother, jerapara na ahụ Jude. Jude, leave these two brothers ka akụrụ mmiri tọba iko. Ụmụ ụgwọ ha jiri ha kwụọ gị ka ị nyere ha efe. Yes, unu ncha bụ ụmụnne, but ị na-efeel entitled. Jude na-agụ egwu? No. Ị na-edere ha verse? No. Ị gụrụ lyrics? No. Ị wetara rhymes? No. Ị bụ a producer? No. Gwa m ihe ịbụ na ị na-amanage ụmụnne gị. From ịmanage ha, ị na-aja na-ajam his together. From ịmanage brothers ngis, ị na-ama hit together ka onye amịrị egbe gbaa nwanne, onye amịrị egbe gbaa nwanne. Agbanwe ha n'ofu onye kịta. Jude, isi ajụọ gị oyi. Amịrị ha na-egbe kịta fịam, tụkwasị ya n'ofu isi ejima, n'isi Paul atọ maọbụ n'isi Peter atọ, isi ajụọ gị oyi. Wee ebe elder brother kwesịrị act as elder brother, ị nọrọ di ya na-agbarụ mmiri, agbarụ, na-agbarụ mmiri, agbarụ na ebe unu n'Ọka. You cannot even think home. No single block n'Ọka ebe ebe nna unu n'Ọka. You cannot think home ka unu na ụlọ na akụrụ ụlọ bụ akụrụ ụlọ. Onye nka na-ekwu egoro na Amerịka, onye nka na-ego egoro na Texas, egoro na New York, go na Spain, go na Nottingham, go na Amsterdam, wee go na Omole Omonile na Lekki. All these things niile kịta abụ alaba aghara unu ka nka. All these things ya bụrụ gịnị? Ịka nka, ịghọta ije, ịka nka, ịghọta ije. Mgbe ị kara nka rube 65 years ka ị ya aghọtara na akụ akpara n'ezi bụ akụ akpara na gịnị n'ezi. I will know whether you, if you live in abroad all your life in abroad, buy in abroad. Jee rụrụ ụlọ n'Ọka na ọmadụ ya ekwue. Jee rụrụ ụlọ be nna unu. Unu enu mpụ unu rụrụ kemgbe ka unu hapụrụ ebe mmiri na-ama ya, mmiri zọ ọma ya. The day ya mama unu nwụrụ ka onye a ihere ju onye ọbụla ihe na the hope P Square enweghị ike ịrụtawa ụlọ ebe ebe be nna ha. Mana ị bịa n'ama, ọ na-ekwo onye nke asị na "I'm proud na who Igbo person help". Onye ka Igbo helpụrụ? Onye ka Igbo language helpụrụ? Ma ụmụ na-asụ Dutch, na-asụ China, na-asụ French, na-asụ nke a, na-asụ nke a. Ihere unu na-eme ụwa, ihere unu ncha niile na-eme ụwa unu niile. Mana the capital and the architect of the ihere bụ gịnị? Gị bụ Judu, Judu, Udu, Judas Iscariot, ihe a na-akpọ gị Judu. Akọ family unu ọnụ unu na-apụta online ete ndị Anambra ure, ụmụ pizakon.